adịghị agwụ nshi ntụrụ mgbe Chineke ga-echeta m gbanwee ọnọdụ m ma eriwezie ka eze. That is it. Akwụ na ihe m na-ekwu site taa ọnwụ unu ga na-echekwatara m ụlọ ma nwoke ma nwaanyị ma esekere ma edeman onye ọbụla na-abata ebe a unu akpụkpara m ya aka site n'isi ruo n'ụkwụ kpụkpa na ya aka ala arụdụ level ahụ nke mbụ ka abụọ onye ọwụ ga-efili fọm. O nwere fọm m ga-ewetara unu onye ọbụla batara na ọ ga-efili fọm dee aha ya dee gba amụrụ ya unu ga-ahụ ihe ndị ahụ n'ime fọm. Akwụ na ihe m na-ekwu ọha m si m agwa unu maka mụ na-emetaghị ekwe ya. Okay, stop there. You want it? Okay, can I share? Biko, who are you people? Gini kun neme eba? Oh, ne ma here na achọ n'ebe a na m ga-achụpụ gị from here. Nara ya akpa ahụ check it off ma. But that shall never end. Okay, ma my hip me anọ ebe a na m ga-achụpụ gị from this place now. Kedu ihe na-achọ? Chere, biko. I should be asking both of you. Gini kun neme in my house? Gini kun neme eba? Your house? Can you imagine? Bia nwoke m. Ọ bụ na isi ebe a pụọ now, I will arrest you. Hey. Dekwedo oke kpọrọ coat. Hey. Police uzi ọnụ. Hey! Ije ụwa, ije ụwa iri ele marịrị n'ahụ. Gịnị ka unu na-ebe eme? Can you talk to me before I lose it? Gịnị unu nọ ga-eme? Officer. Onye na-eri nshi a. Hapụ na ozu zuru gafere. Dominica, what is the meaning of this? Ke ha ga-akpọkwa ihe nka? Akpọnụ. This nonsense mere bụ ke ha ga-akpọ ya. So ke kpọtara ndị ebe a ka ha bịa kparịa m. Isu mkparị? Isunu mkparị? Ije ụwa. Ọ ga-awụrụ m oke ihe mkparị na agachara m bata n'ụlọ m. Ya wụrụ sị. Ụlọ m! Ụlọ m jisiri ike taa ka m na-agba mbọ m kue. Nzaza egwuru nwunye m nwoke foundation. Ya na-ebulala ego m na-arụ jusere ụlọ. Ya na-ebulala ego m na-arụ jusere ire. Emeri invest. Ya ruo mgbe m na-alụ ije di. Ya sị m, Dominica, Dominica, go and dominate. Nteke dominion. Ọ ga-agwụ m ihe ezigbote ihe mkparị na agara m gara rute nga ya wụsị ireriere ụlọ lekweghị ireriere ụlọ nara chenji figa na akpa mie ka nje aba laa n'ụlọ unu. Thank you. So ya ka iji nga kpọrọ ndị uwe ojii kpọrọ ụmụ ọkwa aka ogbuchi akpọbata n'ụmụ ụlọ m without my information. Ọfụnụ iso point to correct isu ụlọ m. Ashememere machi. Ashememere point to correct ụlọ na-awụ ụlọ gị ụlọ m. Mọkwana gị tụgharịa ya sị ụlọ ndị ọgọ m. Ụlọ edu Brazil nwere nwoke dede m edu Swiss. Edu Swiss oke ịbịa nga nwewede ọkwa mmadụ ibe anyị rụrụ ụlọ gị nọrọ tụsụrụ baa n'ime ụlọ echiele m fọtụrụ gị nri gị nọ n'elu ikwe nga m dọgharịa tọkwasị ya otu ngaji n'elu ekwuchiri m ya na stainless. Ebere ga-eme nne m gị. Asọrị emere nne gị. Ịma ihe m ji emere gị ebere ọ wụ otu ihe.
Imodi mmadụ ebe kwesịrị ideme go town na zoo ka kpọrọ go to na motherless baby home hụtawa go to ma deme gị na zoo ebe a na-ahụ ndị kara nka ebe a na-azụ ndị na-enweghị uru ha bara ebe a na-azụ ndị na-enwe ha sense ebe a na-azụ ndị na-enwe ha thinking Ele m tigoro onwe m n'ime ihe nke a biko Officer, biko o nwere enyi m nwaanyị na-abịa ọ dị ọcha ma anọ mma topụrụ etopụ otu ndị enyi m na-arụ ya bata gboro gị hụ ka emepere ya ụzọ na ihe m na-ekwu mana ewezuga ya nwa onye ọzọ shi na-eji a na-abata n'ime ụlọ ga-escrutinize ya oge ilebi anyị ime mmụọ ụlọ nwunye m nwoke onye m kwuru okwu ewu onye ga-abata ọ anyị nwe ụlọ mbe na nwunye m nwoke Ajala bike ome. Ewepo the gani wa. All these chingom boys na-agagharị nọ na-enwe ha aka ọrụ ihe a na-achọ ụmụ nwaanyị bara ọgaranya dịka gị Dominic ka ha bịa lee ụzọ ha ga-eji buru akụ na ụba gị were sị ga n'akpa otu a makwasị otu ihe onwunwe nwoke na-emepela ọnụ sala bekee kesi ya n'alụ m ya ekelie aṅụje efeji isi ọ kpọsa mam ihe plan ya eriwe mbọnkiri iwe m nọ mbọnkiri rijuse m oyi mara ime ya agbọtọ m na ụmụaka nga felie ịhụla na ihe m ji akpọ ịhụla na ihe m ji akpọ ụdị ndị ọgụdụ ememe akpọga m ha gold diggers ọgụdụ digili m plated gold diggers niile na-edig edig ọhịa m na-etu ụdị ndị ya wubede plate nọmba ọgụdụ digili m ịhụlanụ no wonder
onye isi ala unu jiri kpọọ ha lazy youths. So ga-akọtara m. Chere ị ga-ahụ onye aka gị ụka ya. Where is ọ ihe m nọ nga na-eche ka m hụ dị n'onye ọgwụ. Ọ ga-emebata ka m ji agwa. Eke m ji aba ya emebata. Mee ka ọgụda zogbula ahụhụ. Na ya nyụọ nga ya eshie. Machi mmiri nshi. Onye nọ nga ya onye kwanụ kọwa ahụbeghị m ya nga mbụ. Nne nnọọ Bete mara me mo onye dega me ma. Nne ya wa ko. Ge wo. Asa. No kwa na asa mo. No. Thank you. Ngokwa ihe nyere gị ka imo. Yes, I know. You are okay. Thank you. That is normal. No. Can you go to Mamma in London? Okay. Ya we piano we. Piano. Mkpụrụ okobo. Ka, hem na kpọrọ ndị a mkpọfra m. Mkpụrụ okobo. Ara ihe ji hem. Erusu. Wig. Egwegoro gbakala. Lekwe. Heke yiri ihe agbọrọ n'ọnụ. Nkọtara gị sakarala mma. Ihe ụdị onye lụrụ. Mma na-ejime m. Ụdị ya na-alụ m. Am na-alụ ya. Asa mara over. Asa mara over. Dominico. Gị hụ ndị uwe ojii m kpọtara. Anụ ga ha ọrụ. Ya nwa adịghị aka bite. Gịnị ga-eme ha gaa? Adịghị aka bite. Gịnị ga-eme ha gaa? Ha rụla n'ọrụ. N'akụkụ Dominico. Ka izenụ ha ihe iji wụrụ Dominica. Ejilenu m. Nne m. Okwu nke kpọrọ m ọ mapụrụ m obi m lipụ ọsọ na-agba apụta. Ọrụkwa mma. Gịnị chụgakwana gị? Otu siri kpọọ m oku anụ. Ekwebeghị m ụdị oku a mbụ. Mba nsogbu adịrọ nwanne m nsogbu adịrọ. Ịma mụ na gị kwuburu maka ịchọ ọrụ na ihe ndị a. So ya ka m wetara gị na ewetakwarele m gị ọrụ na Passmark International School nke nọ na Mbaise. Mba. Igwetọ enwere ihe na-eji egwu egwu. Gwa m na ị na-egwu egwu. Chineke nna. Ọ dị m ka nọ na ọrụ, ọ dị nwekwa ose eme m. Chere, ị nwetala m ọrụ. Ya, mụnwa bụ ije ụwa ga-ebido ọrụ. Nwunye m daalụ, Chukwu gọziere m gị. Ihe ọ bụla itigere aka n'ụwa na Chineke ga na-agọzi gị. Mmaji pụrụ mmaji n'aha Jizọs. At least ka ga-emepụrụ gị ụmụ okwu na ụka ndị a na-adịgasị n'ụlọ. Okwu na ụka otu kọwa abụọ. Mkparị akwụsịnụ. Iji ụwa kụtụkụtụ nkwolie. A na-akpọ ọrụ m n'ọlọta. Liz ama m na ihe ọbụla ahụ bedoro mee ya. Mkparị nọ nwa agbọghọbịa n'ime. Ọ nọ ya n'ime. Mgbe ihe ọbụla ị hụrụ si eji ahụ, ọ gaghị hapụ gị iwe echi. Ihe nkwanụ sa nwamkpi ahụ, ọ gaghị hapụ isi kachi na-esi nwamkpi mkpi. So definitely, nwamkpi ga na-esikwa nwamkpi. You know, but at least ya gbadata to dị ya dị to $. Ya nweta nwa ụmụ ururu ọdọ. Thank you. Mgbe a na-asị ezi enyi ka ajọ nwanne, ọ bụ ihe ewu. Iwu my brother from another mother. Ya bụ nwanne m n'afọ nne onye ọdọ. Thank you. Ịgbalịala. Ị ma na ị ga-ebidokwa na Monday o. Ozugbo. Monday ka? Monday nọ. Ebe! Kịta ka ị bịara m. Ọ bụ ihe a na-akpọ nwanne.
ọnwa mmadụ ị ga-asị na onye a nwanne gị ya nweta ya rishi ụzọ ihe ọma na-abịara gị ọgụdụ enwe obiọma ọnụtụ ị hụrụ ihe ụgbọ anụta mkpagbu m chọ ka nwunye gị si na ahụhụ pụta bikọs ị chọrọ ka ọ bụrụ naanị gị nwe onye ga na-eri gị hụ ụzọ gị iji ụmụnne gị ọ ya bụ ihe a kpọrọ nwa afọ Igbo kwesịrị gị ime gị hụ ụzọ gị iji nwanne gị ọnwụ naanị gị na-aga n'elu naanị gị wuru omere ọra naanị gị wuru ihe ụmụnne gị ndị nọ n'okpuru na-eshizi ọnwụ Chineke wezigara ya ụdị mmadụ ahụ ọ wụ di gị ka anyị chọrọ eziokwu gị pụta ịzọ ọchịchị n'ala m ntegara gị gị win wuru prezidenti ahụ thank you eji m n'aka na ị ga-akụzi nwekwe ihe nọ n'ime ya aka na-ekwu ekwu mma ike mụnwa ke ihe m ga-akụziri ụmụazị ahụ gbọ ka ịma ya na-akpa ka nkụzichara ha ntụkwasịra ha ya dịdede ịma ya na-akpọrọ gị dịdede ndị ya nọde ihe ụmụazị ga na-arụzi iwu mụmụmụ ha na-amụ a na-eje nkụzi emeji saịd skuul gboo nkụzi Igbo ya bụ agbịchị dị efe gị kpụrụ edemede m n'ụwa m mbụ akụzigide m nkụzi otu nwụọ lekwe m ugbu a lekwe nkụzi lee m ugbu a nwunye mmadụ biko tankị ịgbalịala m ihe mere m na taa niile agịrị m eri ihe m ga-anọ wee toro Chineke ka ma toro Chineke mma onye na-enye ọrụ Hello. Yeah, hello, onye na-ekwu? Asa. Kedu onye nwe asa biko ewukwana iwe? Oh! Aunty Asa. Kesi ka isi nweta nọmba m? Onye nyere gị akara ekwentị? Mgbe ewe n'iwe. Asa. Kedu otu isi nweta my nọmba? Onye iro nkwa. Ị na-achịkwa m na nwunye m nyere gị my nọmba? O nwere ihe chọrọ ka anyị kwuo. Anọ m n'ụlọ ugbu a, ị nwere ike ịbịa n'ụlọ ka anyị nọrọ n'ụlọ kwuo ya. At least nwunye m bata ngwa ya na ebere obiọma ga-akpa ya na enyi nwaanyị bịa. Anọ m n'ụlọ ngwa bịawa ozugbo. Daalụ. Nwunye gị na-akpara gị nkata ụjọ. I'm telling you, your wife. Maka na o filiri na ị bịara ịwụrụ mkpụrụ ebe ị na-akọghị. That you came to reap where you did not sow. I'm telling you. Mana elekwala m gị anya. Ihe m udo onye ahụ. I'm telling you, obi gịrị sara otu m na-ele gị. Ahụrụ m gị n'anya. I love you. Achọghị m ka ihe ọjọọ mee gị, ka ihe ọbụla mere m gị. Which is why I'm telling you all this. Gee ntị, ka m gwa gị ihe dị mkpa naanị gị ga-anụ. Ị hụrụ ihe ọbụla o siri nke ọṅụṅụ weta nye gị ọ na-esoghị gị eri, erikwala. Yes, maka ndụ gị. Aga m edupụzi enyi m nwaanyị ahụ n'iro.
m nọrọ n'ime m nọrọkwa n'ezi ọ dịghị mmanụ na aka m just nwetacha ọrụ ọhụrụ ihe niile ndị ọ na-ekwu na-eche na ihe m na-eme I don't have any idea about it. It's not my reason. I really love her. Ahụrụ m ya n'anya. Listen, ihe awụ time a ga-eji bịa nọrọ n'ụjọ. All I want you to do is for you to be smart, be clever. That's all. Lebara anya. Ọ gwụla maka ndụ gị. Kpachara anya. Onwe nara anything is suspected. n'ekwentị asa. I'm here for you. Yes. Bịa lọkwala gị mmiri. Wara anya. I will take my leave now. Okay. What have I done wrong? Oh, ihe m na-agwanụ gị. M sị gị na m try kata nọmba gị ka m nweta kama netwọk ekwe m nweta gị. M wee soro ya na-aga sogide wee soro ya na be gị. Ị hụrụ mmụọ nshi ahụ lụrụ sọ dị. Nye nke awụ di. I'm telling you. M sị gị na onye a nwere nkata ọ na-akpara gị. Chineke nọ. Asamma. Iwu nwannu. Ga-enu ntị ka m gwa gị m sị gị nwantịntị mgbe m ga-achịkọrọ nkata ya niile ọjọọ ahụ ọ na-akpara gị wee chiga gị ya n'aka. Mme ka iji ụwa kpagara nkata. Mme ka iji ụwa kpagara nkata kwa ya. Iji ụwa ịkparala m nkata. Mmewu Dominica ama akpara gị akọ. Mkpachara gị akọ. Mkpara gị ngịga. Ọkwa anyị ihe ọkpụkpa lekwa anyị. Anyị ga-akpa ihe ọkpụkpa n'izu. Mana chere. Ịsụ ajụbekwana ya. Ajụkwala ya. Geekwana m ntị ajụla ya. Maka na ịjụọ ya. Hey! Ọ bụrụ na onwe ịma na-agwọ ndụkọ ọmịa ajụla ya. O wee eziokwu onye anyị hụrụ nga ahụ ogumagala ya chọta uhie ya chọta akwụkwọ ndụ ya chọọ odo nsogbu anọ. Nsogbu adị. What are friends for? N'ezi nke ị na-ekele m nnọọ dịzie ka I'm here for you. Ngwanụ nne. Ngwa take care no. Ijuwa mmeke kpagara nkata ma chi ịlọta nga ụkwụ gọta nga ọgwara m ụkwụ ga-akpado nga ụkwụ gọta nga mfọmọfọmọfọ ọwara na-agbanye ịnọka Dominica dọgbuola nụ taa. Asimudo ka mma o n'ime ezinụlọ gịnị na-ese okwu gịnị na-ese okwu gịnị na-ese okwu gịnị na-ese Sir, be careful, we don't mean to disrespect you. That was an instruction. That's what you should listen to the madam. Making us Royibo. Be careful, Making us Royibo. Please open the gate. I want to go out. Because get anyway. Madam Sigagan anyway. Be careful, please. Ichan, asị m Ichan. Ele ebe ị gaje, gị na-ele m anya. Nwere ike ịgwa ndị a ka ha mepere m ụzọ ka m si ebe a pụọ biko. Asị m ele ebe ị gaje. Kwuo nke ị gaje enyoge. Okay, ebe ị chọrọ ịma. Achọrọ m ịma. Enyi m nwoke bụ Igwetọ nwetara m ọrụ na school. He is the CEO
of Passmark International School nke dị na Mbaise. O nwetara m ọrụ na school ya ka m bịa na-akụziri ụmụaka ka esi ede edemede Igbo. Egidere gị na kwuo onwe gị ịgha ụtụm ugbu a isi equation ka m lụda anụ ọja amarala m si equation bụ arithmetic gị si equation ọwụ Igbo. Asịrị gị equation, ihe m sịrị gị ikwetọ ọwụ aha enyi m nwoke. Ikwetọ, read my lips, ikwetọ. Ihe wụ slow poison. Chere m akwakwa gị ishote m shote gị rịa m rịa igwu egwu ngwo gị mote m mote. All my eyes are on you. Will you let me go? Wasụkwa ọdụ ije ụwa asị m wasụkwa ọdụ n'otu ọrụ anụ ọjọọ mkpọbụrụ nne m ya ka agbara m wickedness agbata wickedness ebe m na abụ nwa agbọghọ ọma were onwe ya rige n'ime ọbara nwa atụrụ ụnụ na-eme m ya ka ntakịrị ihe na m kupụrụ. Ọ bụrụ ebe ọdọ nye m ga-ama 2020 mana elele m anya economy dị down. Onye m ji sị gị nye m 5,000 for one child. Ebe ụmụ gị dị abụọ 10,000 for 1 month. 10,000 nna ahụkwala m gị ọnụ. Ụmụ ebe ọzọ m na-emebu lesson mgbe mbụ ihe m na-anacha 10,000 each mana ụmụaka gị na-abụọ na ihe m chọrọ ịna gị 10,000 naira for 1 month. Ọ bụrụ na ihe gbasara Igbo ka esi asụ Igbo nwere nsogbu ihe gbasara Igbo hapụrụ m ya ama na Igbo ticha yọtago gbandalụ ka m gawa.